egwu ọraneze abịa m ka esi abịa ọkwa chukwu na nso ogidi anam egwu a ka m ji enye nwoke obi ọcha ya ka m ji enye nwaanyị obi ọcha na abịa n'ọdụ n'ụbọchị anyị na-ekwu si na adịlị nwoke mma onye adịlị nwaanyị mma ibu ọbụla ya na-eme ya gazili ya na abịa n'ọdụ n'ụbọchị egwu a ka m ji agwa mma Igbo na onye chitu elugo na otugolugo maka na ọ bụ na e ga-echi nwata echichi n'ala Igbo e ga-etunye ogbenugo n'isi iji wee gosi na o chizugo nwa na-agwa ọraneze na onye ọbụla chitu elugo n'iru isi na mmadụ ezuru ituchie ịgba ije ije nsa oti egwu ọgọ ma bịaluwe ojimwe ijebekwe ti egwu ọgọ ma bịa arụra m kerelie na mụọ mụrụ ya na-azụ egwu ojimwe ijele duo ka m ji mụ na mmanwụ n'ime ndeli eli ka eji egbu mmanwụ egwe Arineze egwu Igbo ụnụ ụgwọ ụmụ ntị n'ọnụ n'onwere ibe ji bie onye chitu elugo na mmadụ na-ezuru itupu enye n'iru isi onye chi bela eze ka onye agbelile n'ụwa nwa ya bụ iwe ji bie esi etu ego bụ ugo turuli isi n'ụwa nwe alụsi egwure m ugenele na-enwe eze bịa lụọ ibubu nke ndebe onye chitu elugo n'isi mmadụ elu ezuru ituchi ya ọ pụtara ndị ose ochie egwu onye chibeleze abụgola eze ya bụ iwe na-agwu ya bụ iwe ndị pịa n'egwu na onye chitu elugo ugogo ya nweleliri n'ụwa ọgbagbu oge buchigbo ijele alụsị agba na abụ ezu ọnamana m bịanue amogwu na obegwuo anyị okomvara ka mbụ aka isi ọka alụsị iwela agbata olu nzu amogwu na obegwuo egwuo akpụ odo na akpọghị unu gbata olu nzu egwu amogwu na obegwuo ijele onye chitu elugo ugo konye tulilile n'ụwa arazi eze azọgbu obodo onye ji bịa egwu abụ onye ya bụ obele nwa Chibeleze n'ikolobia ya bụ onye ji bịa egwu ya bụ Mr. Chukwu ebuka ukwu nwoke nwa na-atama ebe bụ ju
Chuebuka ugwu atamana m kenele nyafọ ya dibie nyafọ ya ma Chuebuka ugwu atamana m kenele Wachimeleze ndi Colombia naka dibie onye na-egwu ogwu anya bụ nwoke ọtala ahụ n'ụwa nwa onye ọma Chuebuka ugwu atama dema bụ Chuebuka dukuru na South odogwe na mụ kelele onye ọma Chuebuka wabala kwụnyi Colombia onye chi tibelu ugo ketulu ugo n'ụwa onye chi tibelu ugo ketulu ugo n'ụwa onye chi tibelu ugo ketulu ugo n'ụwa Chuebuka oge nwara Nsụka ọrụ ya kpọrọ m mbụla egwu bịa n'ụwa nwa asịmoji abịali egwu achụ otu egwu ugo n'iru isi dịka ji ebiali egwu n'onye chi duelu ugogo ya edulili n'ụwa nwa na South Africa Chuebuka ya onye omezo omogole oke nwana Nsụka na-abụ onye dibie na-egwu eze na-egwu oyidele Chuebuka oyidele okorobịa na abụ odogwu na Nsụka onye bụrụ Chuebuka na-abụ nwoke tara ahụ n'ụwa na mụ kelele onye bụrụ Chuebuka bịara ụwa ọbụna ndị enwere ego mana ndị enwere ego ezela nwanne ahụ wala bụ Chuebuka nwetawa ahụ onye si dị mma ọ kwali wibaro onye si dị mma ọgwa wibaro ka ọ na-agwa ya ka o ji azụzụ onwe ya n'ụlọ abụọ ya ma bụ Chuebuka o mesịrị agbagwo nkata bụ iwe anyị ji egbu ma ọ kwụrụ ma ose ya ka o ji azụ onwe ya na-agba ọmala ịma ya dị mma Chuebuka ọ na-agba agwụ alịlị ọkpọchi kala ụwa ka bie Chuwolisa ka bie egbe Chuwolisa ka bie enuyo agwa Chuebuka na-agwa onye chi tibelu ugo ketulu ugo n'ụwa agwọ na-agwali chi onye chi tibelu ugo ketulu ugo mana Chuebuka na gara agwa onye chi tibelu ugo ketulu ugo n'ụwa maka onye ọbụla abalị onye chi tibelu ugo ketulu ugo n'ụwa ọla bifo mmadụ abụrụ mmadụ ihe atalala mụrụ ụwa nwa wala bụ Chuebuka
mesịrị kwụsị ịgwụ agwọ ka e nwee nwee ike nwa zụọ ndị ọ tọrọ n'agbanyeghị gara aga nwesịa nwezie ndidi ka ndị ọzọ gakwuo ya nwee gbuo ego na ego adịrọ Ebukanuo n'ebe awalili egwu n'ebe awalili egwu wala m chu Ebuka emesili nne na nne ya amaraziba game nwa kpolu chu Ebuka nwa ejebe boy na Abuja Ebuka wala Abuja ebe o jeli boy Obali boy 7 years na Abuja Abia wa settle wonya Ebuka wa baba zembo oye sine manwa Obali boy 7 years Abia wa settle wonya Ebuka Odogu weti eze visa Ebo televisa O televisa South Odogu wanawazi South na South Africa Ebo teletu ego O mesesu avia phone Another phone from China. I am at work again. Africa should be easy. I want to South Africa. But I want to see the South. What another phone from China. Kalo wa sasa ya balewe Naba muka tudi tuni ogo Baya wamu chwe Bukanua Wamu getulugo Oya chitwelugo ye tulugo Kalyanua Oya chitwelugo ye tulugo Eluwa Arona mamo na kuo Udika mau Ya kuo mamo Wala ma Ebuka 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 Bilibele hello Newo oka wana suka hello Bia le mo na gulu Ebuka Wala ma Ebuka Ebuka Esi mo Wanya talawu ye wole go no wa Wanya talawu ye we go no wa Wala mutu Ebuka wanya talawu ye we go Ikara South Oka wana suke Nebo mo beli ekuo Nakoji momewu Masemu moja beli ewu Anabu wa ataka uwego Anembe siri nenuwa Duka luwa wazazi ya nebele Ayo matu Ebuka Kewana suka Oye chitu belugo ketunugo nowa Oye chitu belugo ketunugo nowa Oye chitu belugo ketunugo nowa Wala mutu
o mesili nwanụzie nwanyị na-abụ ezi nwanyị ogele mara obi dị Mrs. Ogechukwu Atama Ogechukwu Bekeleyi ezi nwunye Ogechukwu maka na Ogechukwu elu elu Ogechukwu Atama Bekeleyi nwunye Chuebuke osodie maku Ogechukwu Atama ijele nwana Mekeneyi Ayoma Chuebuke Wasimuke Neliezi Adia Princess Chimeleze Gabu Ezi Adia Princess Chimeleze mwa Wakano Chimeleze Eze koya mwile Chuebuke Maduka na kule Onye chitu elugo ye tulugo biyo Chuebuke chitu elugo Ayoma Chuebuke Osimuke na ezina nwunyara afọ Na-abụ Stevie Atama Na-abụ ezinne ya Ayoma Stevie Atama Ezana mbuke nile Wabu Chuebuke asimuke nezina nwunyara Stevie Atama Amamula mumu Noye eliaka nwuye Ezana mbuke nile Ayoma Chuebuke Asimuke nezinne At least Atama At least Rambuke nile Amamulu Chuebuke Amamula mumu Noye eliaka nwuye Namuweze vyaluwa Wanda Chuebuke Oka wana suke Namu namegu malemu noja diazia Tuwoke mwe Dekwe mune mwani kolomia Ayoma Chuebuke Wasimuke na Namoyoma ukwu Duka Dibe AKA Ono Wibo Oka mwana kana Ezana mbuke nile Ono Wibo Oya ezana mbuke nile Nabu Duka Dibe Odogu ejikwa phone amale Ezana mbuke nile Maduka ni sheze Onyela na mbuke nile Chuebuke asimuke lulu Ezana mbuke nile Yoma bu Chuebuke Ngese mukene Ikechukwu Ona Ikechukwu onye obodo AKA Ogbuefi na Benin Republic Onye Ezana mbuke nile Odogwu na Injinia Decoration Onye Ezana mbuke nile Ayoma Chuebuke Dasimuke lulu
bute egbe anya ọma tụọ egbuke mmadụ ka ije obodo oke nwa na Nsụka ọ ga-ala nwere ogwu bịarue igwe ego na South onye chi tibelu ugo ga-etulu ugo n'ụwa onye chi tibelu ugo ga-etulu ugo n'ụwa onye chi tibelu ugo ga-etulu ugo n'ụwa no focus ka aka na alụ hot record ayo ma bazwe odogwu no focus ka o wali tuebuka nasi muke nunu wewe giligeza na muke nele wonya tulu ko na mba arona mona wea aije kene ike no focus ka o wali tuebuka nasi muke nunu na ofoko suka odogwu moto pass na Benin Republic onye na lamu kenele wala moto bukewe oke wala suke ara si bongo wachi tuolu bo ni Colombia oke wala suka bani ge na tawo no wala anya malewe ya bwe joma moju obuke asara mu kelele ke wala suka Colombia akwaya wo go liegeli bwe buke asara mu kelele aije kene ya fuku Victor Agu ya fuku Victor Agu onye obodo ya bụ ofonye na mmụọtọma ọkụlọbịa machike ebube onye eze na mụ kenele ọnwa dị chụọ ebuke ya si mụ kerunu n'okwu na Nsụka rawa mụrụ mmanwe ụtali ịtụ ebuke wachi ịtụ elu ugo tulu onye chi ịtụ elu ugo ye tulu ugo nwa kalịa tụ ebuke onye chi ịtụ elu ugo ye tulu ugo n'ụwa onye chi ịtụ elu ugo ga-etulu ugo n'ụwa onye chi ịtụ elu ugo ga-etulu ugo n'ụwa onye chi ịtụ elu ugo ga-etulu ugo n'ụwa onye machu ebuke ngesi mụ kene ndị a bụ ndị Diamond Club of Nigeria na Nsụka bụrụ achị bịa lue ndị Diamond ha ekene unu ndị eji bili obodo gịlịga eju ebuke ije na-egwu gbanwere owu ihe ilele Subscribe to our YouTube channel. onye machu ebuke idukiri na South n'eze na mụ kenele onye mụrụ chu ebuke n'ụwa ndị ọ na-akwụrụ ga agwọ kalakala eze na mụ kenele
Jovere business kala kalie Kawana sukanuo Dukuru na South Yodogu Wajalo modo putege Webu kazo moko Rodi ni emeloye wegwego Eza na mugenele Wachi balaza na mwe Kawana sukanu Oga lawolo gubiarwe Dumongo Dukuru na South Yodogu ege Eza na mugenele Oye se bianuwa ijele kainawa Kainara ya wadegwe Elu ojogu kanya Neza na mugenele Neza na mugenele Wabala kuni Colombia Oye obezo moko Ojimeti na moko Ojimote moko Oye matwe buka Toguna sukanu Madu kani jofodekwe Subscribe to our YouTube channel. Don't forget to like our videos and hit the bell icon to stay updated with the latest.